Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwara n'ụtụtụ tata. Ụtụtụ tata bụ Eke, n'oge awa nke eziokwu. Asịrị m na eketa anyị ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asịrị m na akakaka ya ama anyị na jijiji ya ama anyị. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anara obodo. Asị m na ihe ọma ihe ga na-akpa anyị na ndụ anyị ga-adịkwazị maka na ndụ bụ isi akụ. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ma onwe ya. Asị m na ilo na-asị na-egwu a na ọfọ na ogu nwere mgbochi. Asị m na ihe na-afịa ihe a na ntị ka anyị ga-anụ ya na ọ ya eme anyị n'ihu na nche adịghị eme odogwu n'anya. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ ọgwụ. Asịkwazịrị m na anyị ga-adị ka abụ ada na-anọ n'ọnụ ihe ọ ga-eri achọrọ ya bịa. Asị m na anyị ga-adị ka agụ nkwọ na-agba ọta ga-etie ọ ga-ebuterịrị something. Asị m na anyị ga-adị ka ichoku na-anọ n'ụlọ ugbede ha na-azụ n'afịa. Asị m onye sị na ife anyị na-eme anwe nwe isi nwere isi onye anwa tinye ka ihe anyị na-eme wee nwe isi ise. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa, ihe anyị ji wee bịa bụ isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasalụ oke awele, ma akpọrọ oke awele ma akpọrọ ya awele. Awele bụ awele na ihe niile ị kwesịrị ịma, maka na ọ bụrụ na ịmaghị ihe ị kwesịrị ịma, ụfọdụ nwere ike rie gị ọlụ, ụfọdụ nwekwara ike isokwa na ndị agbara ọsọ afịa. Anyị bịa n'ụbọchị taa ka anyị mepee gị anya ka udo obi wee dị. Ka bụ ihe ị kwesịrị ịma. Mana bifo anyị gaa n'iru, echefukwana aja anyị na-achụ n'ọnwa nke ọnwa Julaị na-aga n'iru. Ndị niile sonye na ya bụ aja enwetachago ihe onyonyo etu ụbọchị anyị bidoro ebu na 6th na 19th ka ọ ga-akwụsị. Anyị ga-emekwasara aka gbuo eburu wee mesara aka n'ụbọchị awa. Aja a na-achụ kwa ụbọchị ọ na-alas for 14 days. So ọ bụrụ na iso ewughị na nke ọnwa, chọọ isonye na nke ọnwa na-esonye bụ ọnwa Ọgọst. Nke ọnwa Ọgọst ga-ebidokwa na Ọgọst 6th. Ya gazie. Ihe anyị dị maka ya wee bịa akụwago m ya, mana bifo anyị gaa n'iru ka anyị yọọ nkwa just one track egwu ndị ngalaba Ugochi tubelu Restoration Prayer Ministry na ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala. Agwara gị na nke ikpeazụ a na anyị kwadosiri ike ịgba mbọ ịfụ na ọdịnala ruo na nsọtụ niile. Anyị na-arịpụta nwayọ nwayọ. I can tell you in the next 6 months na anyị ga-aba na conventional radio maka mgbasa ozi ọdịnala Igbo. Anyị gaa n'iru ka anyị yi obere nkwa. Agazie. N'ime gị chike nna nna m ha, okwukwe m dị n'ime gị chi onye na-eme mma. Okwukwe m dị n'ime gị chike ndị m ochie, okwukwe m dị n'ime gị chike na-eme mma. Chike nna nna ha, okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Okwukwe m dị n'ime gị chike nna nna m ha, okwukwe m dị n'ime gị chi onye na-eme mma. Okwukwe m dị n'ime gị chike ndị m ochie.
ochie okwukwe m dị n'ime gị Chike na-eme mma Chike nna nna ha okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma okwukwe m dị n'ime gị Chike nna nna m ha okwukwe m dị n'ime gị chi onye na-eme mma okwukwe m dị n'ime gị Chike dị mgbe ochie okwukwe m dị n'ime gị Chike na-eme mma ka anyị dọbiri ya ebe a ekele na m ụnụ ekele gị nwoke ekele nwaanyị a sị na Ọmaka ga-emere anyị na ndụ anyị ga-adị maka na ndụ m isi akụ n'ụbọchị taa n'oge awa nke eziokwu agwago m gị na isiokwu anyị ọ bụrụ na ịbụ onye na-esonyere m na nke abụ izizi ị na-esonye echefuna na ọnwa ajụjụ ọbụla ị nwere na nkụzi niile anyị kụzigoro sofa a ma ọ bụ na o nwere ihe na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa mbido ebi ma ọ bụ ọrụ mmụọ chatịa m na WhatsApp 08057837672 ma ọ bụ ị gaa na my YouTube channel. Na my YouTube channel anyị nwere over 500 lectures anyị nyegoro so far. Yes, nke bụ eziokwu bụ na if you are with open-mindedness, if you are open-minded, ị ga-ebe anwa nke bụ eziokwu na the bandage that is covering your eyes will fall. You understand? Because nkụzi niile anyị na-enye anyị na-adị well detailed. Yeah? That is the fact. I have over 500 lectures there. Now, you will want to on Facebook, you can now Ogbuefi EZE-ANA Ugochi to oraifite. I will want the recent lectures on our page. Now, get a guy, no but it. Get a Awele kai bidonia. Awele bo inwe isioma pulu nnukwu iche. Okwu Igbo ka ọ bụ Awele inwe isi Awele. Inwe good luck, inwe great favor, inwe isi ọma na ikpo ihu ọma pụrụ iche. Ya bụ ihe omilo. Yes. Now, na ọdịnala Igbo, enwelu a lot of things ị kwesịrị ịma. Maka na ọ bụrụ na ị mara ihe na-eme were ume ihe na-eme. Ikwekwana ka mmadụ ọbụla gbaa gị ọsọ ahịa. How things work, because I keep saying it. Why you are suffering is because you don't know how things work. Therefore, anybody can, guys, mindset you by telling you what is not obtainable. Today, the bandage will fall. I will tell you what is obtainable and what is not obtainable. 1. To seek what is so important in life. That thing that is so important in life is what the Almighty, Ekuna, the ancient book,
Hosea 4:6 says, my people are suffering because of lack of knowledge and wisdom and vision. So once you have knowledge, once you lack knowledge, you lack vision, my dear, you are clueless. That is the gospel truth. You understand? Mm-hmm. Now, when you are clueless, anybody can hear all. You understand? But if you matter how things work, matter here is possible, matter here is not possible. Now, ọtụtụ ndị mmadụ na-ahapụzi ịkọwara ndị mmadụ nke bụ eziokwu ma akọwara ha eziokwu niile ị kwesịrị ịma. Then you decide here where to follow and who to follow. And a lot of teachings na-aga na social media now, not only social media, everywhere. Ihe eji ndị mmadụ ịma na social media, enwere ọtụtụ ndị mmadụ ndị abụrụ ọdịrị ndị ọdịnala. O nwere ndị bụ atheist ka ha bụ. Nice. They believe no nwere chi ọbụla dị that they on social media. Ndị nọkwa na okpukpere dị iche iche ga-abụ ị na-eso ha na social media, I think that they are ndị ọdịnala. Mana nke bụ eziokwu, once you go far with them, you know that they are not core ordinary people. They are there. Now, and they have a lot of twists. So if you don't know where you are going, now I keep saying it that ordinary bozondo, makana pure ordinary is holy. Then so now here na check wala gebo. Ihe ordinary ga emere gi kan na agwa gi ha. For the bandage to fall, for you to understand how things work. Then ka mara ihe na emenu ka ndị nwere ike chọọ iri mmadụ ọrụ ghara iri ọrụ ka awofu. Ihe mbụ na mbụ ị kwesịrị ime bifo ikwuwe okwu awele, bifo ikwuwe okwu isi ọma ịkpọ mmadụ bụ one, you must align with your chi, your ezumezu, and be in good relationship with your chi. Maka na chi bụ ụzọ, chi ji oke, and chi nwe ndụ. Now, you must do the needful to make sure that Oraku and Ocho is no more. It must be in the right footing with the forces of nature. You must do what I call personal relation, PR. You must have good relationship. There must be harmony between you, your chi, your ezumezu, and the forces of nature. Maka no ha wabụ ndị angelu nke Chukwu ndị na-agọzi mmadụ, there is no way out. Onye ọbụla sịrị gị na ya ga-emere gị ihe ọbụla na-agbọrọ gị ego na-aghọrị gị, ọgbọrọ ya oke awele, ọgbọrọ ya ihe ọbụla, maka na ọ na-abụ onye amara ebe mmiri si bido mawa ya ama ebe ọ na kwụsị. Some people can take advantage of your ignorance. Nke bụ eziokwu before ikwubu okwu mmadụ, ọtụtụ ndị mmadụ na-abịa si ma Eze-Ana na ya chọrọ ka emerie oke ite, ka ya chọrọ ka emerie oke awele nwa, na ya chọrọ ka emerie ihe dị a. While you don't have what you are doing, you don't have means of livelihood. Kedu ka mmadụ si agwa gị ịbịa ka o merie oke awele? Maka ụfọdụ ndị mmadụ nwere ike agwọzie ọgwụ agwọrọ agwọ, ọ chọwa afọ ya abụ ya. Agwara m ụbọchị a na o nwere ndị nọkọtara oke ite, esi n'oke ite egburu egbu, kpọwa ya nwunye ite. Fọm ịkpọ ya nwunye ite, ụfọdụ akpọwa ya udu akọ mmiri, fọm ịkpọ ya udu akọ mmiri, ụfọdụ akpọwa ya agwa ngị n'obere oge, ụfọdụ nwere ike ịkpọwa ada ite ma ụdị ọkpara ite. Ịghọtara ya? Ihe niile na-awa afọ a na-echenji, so many afọ a na-echenji in order to rie ha ọrụ. Ịghọtara ya? Onye na-alụ oke ite bụ onye na-alụ oke ite. And nkọwalụ gị the implication dị n'ilu oke ite, alụ ọrụ uri oke ite. Mmadụ nwere ike dụtọ na-eweghachi amụ na ịmara ihe a na-eme, ọ narụghị ego gị, lụkasị alụghị ofe ihe bụ ihe gị ịpụta echi kụba ọta, mana ihe ọ na-achọ imere ụka ọgwụ ọrụ gị ajọ ọgwụ, so na ọ na-eweta ego. O nwere ọgwụ ọbụla mmadụ gwọrụ gị ga-ewetara gị ego, physical money, ọ bụla possible.
because all they are against natural laws in creation. You know what I mean? Legal tender, no ọgwụ ọbụla ga-enye legal tender unless it's already magic. But I can tell you, ị ga-emecha tie anya m anya m o, ịghọtara ya? Eziokwu ndị ka m ga-agwa gị. O nwere ihe dị ka such. Ọ bụrụ na legal tender onye ahụ gwara gị na ọ ya agbọrọ gị ego rụọ ọrụ ọgbọrọ oke awele ọgbọrọ ihe ọbụla maka na ihe na-egwu kịta ahụ, they can call it so many names in order to take advantage and ignorant of you because it's ignorant. Now, ọ bụrụ na ọ dị possible that way, kedu ihe kpatara onye ahụ ji bịa na social media na-abụ ọnụ data? Kedu ihe kpatara na onye ahụ enwere ike ịnọ na bie mee gịnị na-produce that legal tender? Ọ dịrọ possible. Ịgwara ka erie gị ọrụ, ịgwara ka emee gị etinye n'anya afọ ụzọ, the more you look the less you see. Then nke anwacha one side. So onye na-achịkọwara gị bụ ịgwara ka mmadụ ọbụla gwọọ ọrụ gị ọgwụ ọbụla nye ya ezigbo afa. Ụfọdụ nwere ike ịma because na anyị na-aha ma na oke ite adịrọ mma. Ụfọdụ nwere ike ịkpọzi ya afọ ọhụrụ na kpọọ ya oke awele. Ịghọtago? Ihe dị mkpa onye ị na-eso onye dị very honest, ya gwa nke bụ eziokwu, the pure truth. So nwere ike ọ bụ na anyị na-ekwu maka ịgwa ajọ ọgwụ adịrọ mma nwere after effect. Then in other words, they change another name. Afa ga-adị acceptable. So nwere ike ịkpọ ya oke awele, so nwere ike ịkpọkọ ya nwunye awele. Ihe dị na-abụ what the name akpọrọ ya bụrụ onye abụ ihe some name nwere ike ikpe ya name ụfọdụ ka e wee deceive gị. Mana ihe ị ga-echeki onye anwa na-agwọrọ that thing, onye na-agwọ oke ite, ọ bụrụ onye na-agwọ ọgwụ maka ego, definitely ọ na-achịkwa ịgwara ọgwụ ego. Ọ gwọchara ya, then ọ baa ya ofu afa, ya dị acceptable to you. Mana nke bụ eziokwu bụ na ịchọ ịma the pure truth. Ọ bụrụ na mmadụ na-agwọrọ gị ọgwụ ọbụla maka ego, mana o nwere something tangible, i nwere good market, i nwere something to offer, that is, i nwere something good, i nwere good strategy, i nwere nothing is upstairs, you are not into creativity, you're not into the mentorship, you're not into something that can turn to money, my dear. I said, na lu okide, money no kete. My dear, you need to deceive one. You are just blessed as we speak now. Mother, so come here okide. One no sabe ko chore gbagi. Oburu okide ya kwa after the shop. You want a good market. You want a good approach. You want present. You want to present here. You want to appreciate. You just walk it. One day because no last money you may or you walk it. You must not do something or nothing. So forget to go to Kama. If we don't have anything to offer, that is anything business that is very tangible, that is very lucrative, that you will build something on, forget it. Forget to keep it. So now, ihe bịara ịkọwara gị bụ gịnị bụ oke awele? Oke awele bụ enwelu natural ingredients, natural things Chukwu Okike kere na-eweta favor. Yes. Now, man, we are living in a world where greediness is too high. And the matter how things work, these greedy people will take advantage of you. Now, we're going to keep saying, onye ọbụla na-agwa gị okwu gbasara ọkpọrọ ya wele ọkpọrọ ya ihe ọbụla, mana ọ dị agwa gị how to start to create things that will give you money. If he's not telling you the truth, ka m gwọ okwu na ịghọta ihe m na-ekwu. Ihe kwesịrị ime
as mmadụ chọrọ ịdị successful. One, ọ dị abụọ azụ taa na-enwe zọgbu ute. Ị ma hapụ isi gwọbara ike ajụ. So ihe iji ga-ebu ụzọ mee as human being. One, n'ime onwe gị, jụọ onwe gị onye ka ị bụ, kedu ụdị life ị na-ebi. Ị nwere ike ise na ịkụrụ ọka ije na-atụ anya ịghọ mango. You can only reap what you sow. That is one law. That is natural law of reciprocal actions. Yes, all natural principle. Agwara m ụnụ na Chukwu Okike mgbe o kechara the entire creation, open to all the natural laws that governs the universe. They are like the conductors that make sure that everybody reap whatever the person he or she sow. That whatever you do, whether good or bad, will naturally flow back to you in multiple fold. So the preamble, one thing you must do first, one, once you return back to Odinana, check your inner self. You must not return back to Odinana Igbo. You must turn a new living. You must turn a new life. It must be somebody that will always call a spade a spade. It must be somebody that now son. I keep saying it. Forget it, bro. You must live it, practicalize it. Now, I want to build a personal relationship with your ezumezu, and be friends. Build natural relationship with the forces of nature. That entails one, you cannot intentionally decide to hurt your fellow human being, because whatever you sow is what you reap. If you sow hatred, you reap hatred. If you sow wickedness, you reap wickedness. It's called nemesis. The law of karma will always make sure that you reap exactly what you sow. So having known that your inner life is very important, because the ancient book says the righteousness exalts a nation, righteousness exalts individual. So if you want to be be in a great height, you need to be always so righteousness. Yes, we are all human beings, imperfect, I agree. There is something that you are doing this thing intentionally to hurt your fellow human being. Please don't do that. Or intentionally you are blackmailing somebody in order, pulling the person down in order to climb, is wrong. So from your own ending, you must live a good life worthy of emulation. One, is for your own good. Two, and generation unborn, ihe afụfụ na ihe ọtọ nọ. Ihe ndị a ka ị kwesịrị ịma. Then ka ị wee nọrọ n'ọkwa dị mma, ka ị wee nọ na the right frame of mind, ka ị wee nwee ike ịnọ in the right footing and in good relationship, personal relation with all the forces of nature. Ndị ọ bụ ọrụ ha na-eweta awele. Onye ọbụla gwara gị na ọ bụ ọgwụ agwọrọ agwọ ga-ewetara gị awele, onye a na-edisivu gị. Ghọtara ya? Ihe ga-eweta awele wee chefukwana ihe mbọsị nkọwara wee gwa gị ihe dị n'akwụkwọ Leviticus 17 to 20 wee sị gaa gụọ ya na Chukwu Okike sị na ọ bụrụ na ị live according to his laws that you be blessed. But ọ bụrụ na ị live against his natural laws, or say that you will be cursed, your land will be cursed. Ihe niile gbasara gị because you will suffer. Go and read it. Now, including those ihe awere anwa bụ natural things that attract the natural beings, all of them will be cursed. Ihe ọma kwesịrị iwetara gị ihe ọma will turn against you. Even the land they are marching on will turn against you.
agwara m ụnụ so ụnụ na ana na-agọzi mmadụ, ana na-agọzi mmadụ. Onye abatalụ ezigbo onye ọdịnala a na-eme mmemme ma onye na-abata na some sacred places ebe edoro nsọ, asị gị gbapụ akpụkpọ ụkwụ gị n'ụkwụ. Ihe gbapụrụ akpụkwụ abụ ka ị na-azọta ụkwụ na ana ka ị wee ka a ghara inwe ndị blockage gị nwee receive the radiation from ana ka na gọzie gị. Ana mgbe akwụkwọ na-emetụ ana and you are of open minded, believe in me, o nwere onye ga-akụ uwe ọgwụ maka na gị na ana dị na mma and you remain protected and na ana bụ isi mmụọ. Onye abatara mgbe ụfọdụ etu a na-eme ihe ọdịnala agbapụ akpọ ọkwụkwụ a na-emetụ ana. Ịghọtara ya? If you are in good relationship with ana, you will be blessed. So ihe niile anwa bụ ihe na-eweta awele. I will mention few. I will mention few. Ihe niile ga-eme ka awele ọbụla dị active n'ebe nọ. Yes, whether ma o nwere ihe bụ ihe awele, the answer is yes. O nwere ihe ụfọdụ Chukwu okike kere eke maka some certain purposes. Enwere ahịfịa a na-akpọ njuọfịa, enwere chikọ, enwere so many of them. Enwere ike iji wee rụọ ọrụ dị iche iche. O nwere ahịfịa ụfọdụ ya ma ọ bụrụ onye isi na-agbaghara aghara, onye na-enwe mental problem, isichi anya bụ ahịfịa na etu esi eme emechaa ya, inye onye ahụ ọnwụọ, isi ya jụrụ oyi ọchịkọ. Ịghọtara ya? Chukwu kere ya. Chukwu kekwara ihe okike ụfọdụ dịka afịfịa ụfọdụ, fụlawa ụfọdụ na mgbọrọgwụ ụfọdụ ga-abụ na-eweta ihe ọma, na-eweta likeness, na-eweta favor, ihe ọma akpọ gị iji maatụ. Ịma na nzu bụ ife ọma. Yes, nzu bụ ihe ọma. Ya ka ndị Igbo ji atụtụ na aka gbalụ nzu ama ama na unyi. Ịghọtara ya? Nzu na onwe ya is white chalk, is blessed. A na-enweta na mmiri. Echefuna na nzu onwe na mmiri ka esi enweta ya. So nzu bụ ife ọma. Echefukwara na edo eji ekwubi okwu na edo a n'ọka odo olu gị. That is, let everything be calm in your favor. Mma akpọsoro ụfọdụ ihe ndị ọzọ eji eme ihe gbasalụ awele, eji ekwu okwu ihe ọma. Example, enwere ihe a na-akpọ alligator pepper, ose ọjị, which you know. Ose ọjị adịghị ejenata iji ifele. Ị nwere ike iji ose ọjị ma ọ bụrụ na iwe onye nwere dị ikikere wee kwubie okwu with the word of the mouth, wee kwuo na ihe anyị na-eme taa, ma ọ bụ awele anyị na-ewube taa, ma ọ bụ ihe awele anyị na-anụ taa, na ọ ma ejenata iji ifele, na ihe wee bụ n'obi iji wee na-ebi na ọ ga-abịa na mmezu, itinye na ya. Ịghọtara ya? Ọ ihe ọma ka ọ bụ. Enwekwara ihe a na-akpọ ekwe, mgbọrọgwụ a na-akpọ ekwe. Ụfọdụ na-akpọ ya atụm n'ọnụ. Ọ mgbọrọgwụ ya ahụ inwe ike jide n'ọnụ na-ekwu okwu. Ndị mmadụ a na-ekwenye n'ihe ị na-ekwu, o mee that the power this year eme people will be relaxed and believing in you. Ọ dị. Ịghọtara ya? Enwekwala like okay some leaves like odopuo a na-akpọ miracle leaf. Naturally, that leaf is supernatural. Chukwu okike kerie maka ihe ọ na-abụ igbogharị. Can you imagine a single leaf of a single leaf? Yes. Ị nwere ike iwenye na be nna gị dobe ya n'ala, daghị chebe ya ihu n'elu. I can tell you within less than 1 week, if na that leaf ahụ ị tọrọ n'ala agbago mgbọrọgwụ dị iche iche, that a single leaf nwere ike in couple of months to come. If you nweziri ihe dịka single odopuo on their own, nwere ike iru 8 ma ruo 10. I can tell you as the year goes, you keep on multiplying. So it's good for awele. Ọ bụrụ ọzọ uru ka m gwa gị na-enwere some flowers dị good for awele. Like bay leaf, or the good. Ịghọtara ya? Ị need ka m gwa gị o nwere flower na-akpọ marigold.
You need to go. Maka marigold naturally attract the beings. There is the elemental beings that is in charge of governing the universe. Now, over some flowers, the aroma, ioma, e.t.c. attract the natural beings from the light region. And in the gangwazeg macaros flower and rest of them. Yes, some of those aroma. Each example, always some flower are more than a beggy. But the flower has a tip that is yoma, the aroma, for those fragrance, good aroma. Now, you will see that even some butterfly and some insects will start visiting the flower. It's an attractor. You know that? Ọ na mbido mention of ya ihe awele dị n'uburu ibu. Enwere nke a na-agba chacha ngolo ụfọdụ na-agba ya anya oke ọba. Whether the seed or the leaf, they are very okay. Enwere so many other ones. Ma ndị na-epu na nkwụ, ma ndị na-epu na so many things. Ejiri samples ebe aka mego some of them. Ihe niile na-abụ natural ahịhịa ọbụla maka na o nwere ahịhịa ọbụla efuru na-epu n'ime ọfịa bụ just for nothing. No. Ihe niile Chukwu okike kere dị mma kama na o nwere ndị ekele for healing, enwere ndị ekele for bringing favor, enwere ndị ọzọ ekekwara maka eji arụ ọrụ mmụọ dị iche iche dịka njụ ọfịa ha na ndị ọzọ gasị. Ịghọtara ya? Mana onye akpọrọ ọrụ dịka dibịa ma ọ bụ onye nchụaja, ezumezu si enu agwazi ya etu ọ ga-esi wee mix those things together ka o wee bụrụ one component. However, echefuna na that those natural things I mentioned na ndị ọzọ ma enwere ike ịkpọgasịzi afa ebe a bụ natural things na-eguru okwa here on earth. Chukwu oke ji wee chọọ mmadụ mma. Enidi ọzọ ka ngwazie gị maka honey and rest of them. Ihe dị na-abụ ihe dị mma. Now, echefukwara na those natural things anwa nwere supernatural powers actually drive their powers from the power of the Most High that flows into the creation, because ike niile si n'aka Chukwu wee na-abịa ọkwa ịma ya. Yes. Ebe ọ bụ na ikwenyere na ike niile si n'aka Chukwu abịa, including those ike niile anwa dị na ihe niile anwa ekere eke listri now and many others may listri. Ọkwa ịma na ike niile si n'aka Chukwu abịa. Ọkwa ịma na Chukwu mere ka ike niile dịgasị n'ụmụ ihe ndị a mgbọrọ ma ihe ụtọ ma ihe ọbụla. Ọkwa ịma na ike Chukwu dị mere o ji dị ile eziokwu. Now, kedu ka o si wee dị gị na ọ bụrụ na gị na Chukwu adịghị na mma, gị na forces of nature adịrọ na mma, gị na the entire creation adịrọ na mma, ị na-emelụ ala and i wee so na ndị anwa Chukwu okike kwuru na ọ bụrụ na ịjụ dị ide ịkọntinue na-emelụ ala na-eme ihe ada na-asọ nsọ, na ya ga-akọsụ ya landị, na ya ga-akọsụ ihe niile gbasara gị, na ị ga-ata afụfụ. Jee gụọ akwụkwọ Leviticus. Now, kedu ka o si dị ka Chukwu okike ga-ahapụkwa gị ihe enjoy ba ihe niile o kere eke? Ịmụrụ na ihe niile anwa o kere eke nwere miracle, nwere ihe ọrụ ebube dịgasị n'ime like ogilisi. Enidi ọzọ ka m gwa gị na ori ogilisi bụ fertility leaf. Enidi ọzọ ka m gwa gị na ọ na-repel otu negativity. Kedu ka o si dị gị ka Chukwu okike ga-ahapụkwa gị ka ị benefit from ihe o kere eke? Ịmara na ọ bụrụ na Chukwu okike ị nọ under curse, na ihe niile gbasara ga-adị nọ under curse ka mmadụ maka na esimoru ije na akwụkwọ agba ochie the ancient book na akwụkwọ Jona, ị ga-anụ akụkọ etu Chukwu okike si wee zipụ Jona ka o jee na obodo a na-akpọ obodo Ninive, jee gwa ndị Ninive ha chegharịa n'ajọ omume ha na iwe Chukwu okike dị n'alụ ha maka na mmehie ha. So echefukwana na ọ dịkwara agba ochie Chukwu okike si na obodo ọbụla mejọrụnụ na Chukwu okike turning that nation into hell. So ome mmadụ emere onwe ya, ome njọ na-emere onwe ya. So ihe ọma imere is for your own good. God Chukwu okike don't care, because even if you face total annihilation and face your own way behavior, there is other millions of souls be willing to serve him.
Jona wee bụ na o nupụrụ isi wee si na azụ shark wee n'o Jona wee buru Jona wee jee n'obodo Ninive na ọnụ mmiri obodo Ninive wee gbọpụta Jona wee na-anya fịaghasị anya wee fụọ onwe ya n'obodo Ninive. Jona wee kara esi ọnwụ na ya ma eje wee jee nọrọ n'okpuru osisi looking for shelter because of ihe niile gbasara Jona na-aka ọsụgie na-achọga ka apịawa ya azụ na nke ikpeazụ a. Wee si na that tree ahụ ọ nọrọ ndị ya that tree ahụ ọ nọrọ ndị ya na-enye shelter wee si that tree kpọnwụọ. Go and read it. So when you are against the will of God in creation, when the forces of nature are after you, they can destroy anything in order to punish you. Don't you know? Anything can be, nothing will be unturned. Enwere ike imebi ihe ọbụla ma e bụrụ na ị nwere mpịawa azụ. Ọ sị na anyị ga-eji ajọ omume nke ndị bụ nna lụta ụmụ ha nke nọ ịghọtara ya. So many things can be destroyed because of apịawa azụ ịfụnanya na because of nnupụisi, because of na Jonah had he been Jonah went to obodo Ninive n'obi ọchị ya niile, that particular tree aka ọsụrụ mee ya ọkpọnwụọ immediately ka o wee mee ka sure na anyanwụ na anwụ na-acha Jonah na-acha ya na nke ikpeazụ achasie ike. Would have been alive, would have been still alive. But because of that Jonah, we had about colossal damage. When you sit against the forces of nature, and nature really want to bulala you, they can destroy you and destroy other people around you. Don't you know, because of you. So know the type of friends you are keeping. Because keeping bad companies and bad friends, ma ọ bụ mgbe onye nke gị na-eme mpụ na ọtọ na wepụ meghe ọnụ gị gwa ya na ihe ị na-eme dị njọ. Maka bulala bịa, o nwere ike ọvipụtarịda, o nwere ike metụ onye anwa. So kwupụrụ ana na ihe ọjọọ dị njọ, so that the forces of nature mgbe mma agha ga-ebini ka a sị yes na onye a dịkwa against ihe na-etu a, ikwupụrụ ana. So ife onye na-eme ihe ọjọọ gwa ya na ihe ọ na-eme adịghị mma. Maka ọ bụrụ na ikwughị mgbe ntaramahụhụ bịa, o nwere ike imetụ gị nwa metụ osi imi osu anya. So ị ghọtara ya, na forces of nature destroy that particular tree because of Jonah. Then ebe ọ bụ na onye akpọrọ ọrụ na-edestroyire ka adịchọ na Jonah nwetara ntaramahụhụ dị ya dịrị anụ. Ka m gwa gị, mgbe Jonah na-agba ọsọ n'ụgbọ ahụ ọ nọ, eburu mmiri bido tụba the whole ship. Ndị nọ na ship wee tụwa ụjọ si na iwe Chukwudị na ha niile ga-achọkwa ịna n'iyi. Ha wee sị ka ha fee nza ka ha mara na ihe na-eme ihe a dị unnatural, that something is wrong. You na-ene m anya ihe a na-eme na family be nna gị eriri upstairs, ị nwere ike ịma no that something is wrong somewhere. Mana ndị a dị very smart, they notice that something is wrong. Ha febe nza wee ma Jonah. Ha wee sị Jonah, kedu ihe i mere? You must have committed sin against the law. Kama asị Jonah, kama anyị niile ga-ana n'iyi ka anyị tụpụ gị, kama gị nwa na n'iyi ka anyị nwa dịsị. Ozugbo ha tụpụ Jonah, ụgbọ ha eburu mmiri na-atụ ụgbọ ha deruju. Ịghọtara ya? So forces of nature can destroy anything. Enwere ike iji because of mmehie ofu onye wee na obe mba ọbụla n'iyi. Ọ bụrụ na ndị ahụ atụpụrụ Jonah, enwere ike ha niile ụgbọ ha si nke ịmara. Ihe na-achọ ịkọwara gị bụ na ewetagoro ihe Awele anwa na-arụrụ ndị ọzọ ọrụ maka iyi ọchụ na ọtọ n'ọdụ n'ebe ị nọ, na because of mmetọ and ọrụ akwụso gị ọya alụrụ gị ọrụ ihe na-akọwa. Now the bottom line. So what I'm saying that ihe Awele, before ihe Awele ọbụla arụ ọrụ gị ọrụ, it must be in the right footing. Agwara m gị, avoid nwunye mmadụ. Ịmara ihe ọbụla na Igbo sị na ihe a bụ nsọ obodo, biko sọ ya. Ijina because of joy or whatever you benefit nwa mgbe nta wee tinye onwe gị n'ọnọdụ ị ga na-eme mgbe ị ga na-akụ ọta, ị ga na-ajụ kere ihe ime. So onye ọbụla na-asị gị ka ị lụọ ọrụ gị Awele, ọgbọrị Awele, ọgbọrị oke Awele, without ịgwa gị gị mee the needful. And what are the needful? The needful bụ one, show remorse
for whatever you have done wrong in the past. Yes. And promise the forces of nature. Now, because I can't turn again new leaf, it must turn a new leaf for you to start receiving new blessing. You got that? So, the Hige Boost of Megalo 1. Only one and I say, all okay, Awele, more roll kite. Okay, Homona, or body okite, or body okawele, or body Awele. Afa, Afa does not mean no, you're not here. My Yona, man, Yona, no, one hour. Ebe no go chitu on na temple, I dem agwo. One on to them. Ebe na temple, one can knock at a fu anything open na bo kite. As in fu anything. I know. Yes. I want to make it one. Makana munga ejiro ogwu alo, and what after ejiro ogwu alo munga ama agwo because I'm implication there. So yen na chekwala ge bu na onye ọbụla chọrọ gị lụrụ ihe ọbụla sị na ihe ga-ewetara gị ọkpọrọ ya Awele ọkpọrọ ya Goodluck ọkpọrọ ya ihe ọbụla abụrụ ihe ga-ewetara gị mana ọgbọrọ gị na ị ga-akpa na anaba n'ọfọ na ị ga-ebugoro ụzọ cheke ya irabi turn a new leaf one so that whatever thing na-enyere gị ga-arụ ọrụ. Ị nwere ike ndị na ogiri si na-asụ ụchụ gị nwa na-eyuzu ya mana o nwere ike mee ya wọk n'ala gị. Something is wrong somewhere. O nwere ike ị na-asụ ụchụ ma na-kontinu na-eme ihe na-ebute ụchụ kedu ka ị ga-esi dị mma ebe ọ na onye a na-agwa ibi ọ na-eto afọ. So ihe nna-achọ ikwu bụ onye ọbụla ga-alụrụ gị ihe ọbụla ọ kpọrọ Awele mana ọ chọrọ ịkụziri gị ka isi esi wee turn a new leaf wee be in good relation, build a personal relation with all the forces of nature. Maka na whatever Awele, original Awele bụ ngozi ezumezu niile gị na ha so goziri gị for doing the right thing. Yes. Ezigbo Awele bụ mgbe ị bịalụ lụchaa ọrụ dị n'ụzọ gị i wee yozie ezumezu si ya biko na m arụkwana na ọ dị n'ụzọ m biko gọzizianụ m. Onye nwa bụ ezigbo Awele and onye bụ Awele ya adịgide. You must show remorse first. You must show na ihe ọ bụgoro na ịrụchara ọrụ dị n'ụzọ gị mana you must have done one or two wee yozie ụmụ mmụọ si ya biko na ịtagokwa na afụ na ịkwetago na ị ga-alụ ọrụ dị n'ụzọ gị mana na ijiri ego. At that point and isi ogo remorse, isi ogo na ịma kontinu ị na-etinye aka n'ihe ọjọọ by then ihe ozi ha si ya biko ka nne ya uzu na ihe ya eji asụ ụchụ ka nne ya uzu na ihe Awele ya biko ya lụwalụ m ọrụ nweta ego ka m lụọ ọrụ dị n'ụzọ m. And by so doing you keep on, you stop fueling ya mpịawa azụ because you keep fueling ya mpịawa azụ by continue living in autonomy. A na-ekwu nke a na-ekwu na ọgụgọ maịrị ọnụ na nsị o were ụkwụ ya niile o wunye na ya. A na-ekwu na imetara ọtọnọ na-enye nsogbu ị na-ekwu ya na-ekwu okwu nke anwa ịtọkwa n'elu ọtọnọ na-emetọ. Ịdazie ka ndị ụka na-abụ o mejọọ ọsị ọgbapụta gị ṅụrụ ya thank you Jesus, thank you my Lord, tomorrow you go back to sin. Ọtụtụ ndị mmadụ na-agbara ọdịnala ọsọ maka ọdịnala. We encourage you not to be living wayward life. And one some certain things that is no known in ọdịnala. And for you to be a successful ordinary person, you must avoid living in such manner. Ị ga-abụrịrị onye na-ekwu eziokwu, agba ọgụ n'eziokwu, kwuo eziokwu na-etu aka o si dị. And again, ihe ọdịnala ga-emere gị, ihe ezigbo Awele ga-emere gị ma ọ bụrụ na ijikwa gị ihe dị n'ụzọ gị bụ one. Ihe ezigbo Awele ga-emere gị bụ ịpịakọta ihe gbasara gị ọnụ ka echekọọ ọnụ inye gị inspiration. Yes, as dibia enwere m okwukwe agwụ Awele, yes. Mana ihe okwukwe agwụ Awele m na-eme bụ mụnwa ịdọta inspiration maka na ihe agwụ ji apụ. Inspiration ịnọ na agwara m gị na-enwe ya time for your spiritual exercise. N'ọsọ n'oge a ka ị ga na-enweta inspiration na na-azụ afịa inweta inspiration nwere ike ịsị gị ngwa adịa ya nka ngwa adịa ya nka
ngwachi n'ahịa ị na-azụ baa na nke a ma ọ bụ oke ngwa use strategy dị etu a ngwa use strategy dị etu a. But you must try to be unique in whatever you are doing. In a business, man, you with bad mouth. In our money customers. In our city, the money. If you don't know have good manners, how will you succeed? Those Awele, more work Awele, go to adopt to bring more favor, because he have already established that good channel of favor with your Rammo. It's just to adopt. It's just like an aid to help you. But you must have built that personal relationship with your money with a favor. Now, so that the moment having been in good terms with all the goodies, the entities of us did with the Homa. Now, if there's no marigold flower, they will be coming because they go personal relation. They will be attractive to you. You will be attractive to them too. If there's a miracle leave, they will be coming. Miracle will be coming. Because Enoka EZE-ANA onye kwuru okwu Jizọs ndokwa bịa mgbe ọ na-ekwu sị na ọga mkpụrụ ga na mkpụrụ ụfọdụ daa na ana dị mma wee mịa nnukwu mkpụrụ, ụfọdụ daa na ana ogwu mgbe ha na-etolite ogwu wee kpagbusie ha, ụfọdụ daa na ana akpọrọ nkụ, they couldn't germinate at all. So from your own side, never you because of money decide to kill somebody. Gị na mmadụ mere business, ego bata, he change terms and conditions. Ị chọzie ka ego niile abụrụ sọ gị nwe ọtụrụkwa mma ma n'ihu Chukwu ma n'ihu mmadụ, because what goes around comes around. So ihe na-achịkọwado gịnị bụ oke Awele. Oke Awele ma ọ bụ ịkpọrọ ya Awele can only be active for you when you have already built good relationship with your ezumezu, with your Rammo, with the angel nke Chukwu ndị na-eweta ihe ọma, so that ihe ọma ahụ ijizi n'aka will be attracting them the more and the more. Mana mgbe ị chọrọ na-ebi ndụ ọtọ na-emebi ihe ọdịnala, na-eme ndụ etu sọrọ gị, na-efool yourself with wicked heart, wickedness and wicked behavior. Now, kedu ka o si dị gị ka ndị angel a ga-eweta ihe ọma? Will they see you as worthy person to receive this blessing? That is the question. Now, for the fact that they will not see you in that regard, because anything around you is all full of darkness. Ihe ga na-eche oge ọbụla na wee 2 years megide mmadụ. Now, ihe ọ pụtara dị nọ na the right footing to receive the blessing. So therefore, that blessing will not come your way. So, ihe ọzọ ị ga-agazi na ya bụ duto na ịmadogo na natural things, good things ị na-ayọ, it did not deserve them. Because in na-ebi life etu sọrọ gị, and they chọrọkwa issue remorse na-ede sorry na nke i mere eme. By then, ihe ya agwadị dibịa you need ịgba afa na ihe chọsị na ọlụ oke ike. Ya ịchọziri ọka ịgwọ ọgwụ ka ị kọtụọ corners because ị chọrọ follow the natural laws. Ịma ọnụ garbage out. What he give to creation, if he give good things to creation, you receive good things. The spiritual work ga-emere gị bụ align gị with mmụọ niile gị na ha nọ n'esemokwu, wee build a good relationship with you na ndị niile mmụọ niile gị na ha so that mgbe ọbụla ị na-ayọzi ka ihe ọma luo gị aka, ụmụ mmụọ ndị a ga-eweta ihe ọma asị yes na onye a bụ onye nke anyị, na ọ bụ nwatakịrị nara akụ nne ya n'iyi mana kịta na ochegharịgokwa. Onye abụ ihe kwesịrị ịma. Mana mgbe gị na ọra mmụọ gị adịrọ na mma, then ị na-eyuzugoro dosi ihe ahụ asị na Awele nke asị na Awele nke asị na Awele, ị na-eyuzi they will not work because the forces of nature
ndị ọ bụ ọrụ ha ime ka, because those ihe Awele awa, let me tell you what ihe Awele does. Ihe Awele na-emerewe bụ attract those beings na-eweta ihe ọma closer to you. Now, then they will all come closer to you to answer your call, to answer, go message for you when you are in good terms with the forces of nature. Those nature beings are backing you. So if nature beings are not backing you, believe in me, local will not work for you. So, ihe na-achịkwa uche na ka onye ọbụla ghọrịa gị sị gị bịa ka o meruo oke ite ma ọ ka o meruo oke Awele ma ọ ka o meruo nka ma ọ ka o meruo nka. When you have not built good relationship with your mate, because it will not work. Or work, go out work, or one method so on. So he can make one more nature to give you personal Awele for a very long time. Then banana for we don't go to rebuild your inner self. Turn a new leaf. Whatever that is wrong you have done in the past, you can give your life back to your roots by telling the Almighty and your Ismail that you are sorry, that let everything be bygone. Then be dochubaja, be rituals, age will pacify to appease the gods. Kiwa that John never know. Prove zero honey turn to get new living. Original favor that is destined for you will reach you. Mana mgbe ịgbakọdoro ihe ndị a niile kwesịrị ime with natural things in order to build personal relation that will remain for a very long time with you. It's na-agwọ ọgwụ. And because of ụfọdụ ndị mmadụ dị very cunning. Ahụ na-asị na oke ite adọ ma otu ofu afa baa ya, ya dị very funny so that he will fall into the trap. In the next video, nwa ajụjụ ọbụla ị nwere, send them a message na WhatsApp 0805-7837-672. Ịchọkwara ka ị watch video na vidio ndị ọzọ na nkụzi niile anyị nyegoro gbasara oke Awele ma ọ bụ oke ite. Oke Awele ma ọ bụ oke ite. Akwara maka oke ite some days back. Mana ihe nkọwa tata bụ oke Awele, gịnị bụrụ ihe oke Awele ma ọ bụ body Awele. Ihe dị mkpa bụ build a personal relationship with your chi and the ezumezu. Ka ihe Awele ọbụla i use wee lụọ ọrụ. Anya ka m asị gị gizukwara n'ike ka ọfọ Awele agọrọ n'isi gị ka ọ wee lụọ ọrụ. Daalụnụ. Inwe ajụjụ ma ọ bụ na ịchọ ka anyị gbara gị family ma ọ bụ ọrụ mmụọ ọbụla, send them a message na WhatsApp 0805-7837-672. Ya gazie n'ọfọ. Ka anyị maa okwu n'ala ka anyị wee chịkọta oge awa nke eziokwu. Ga anyị dobiri ebe a. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile,
ekwo m okwu ngozi n'isi all our friends and well wishers all over the world and my children all over the world. Asịrị m na distance is there will never be a barrier. Ezughị oke ama abụ a barrier. N'isi ụmụ ọdịnala niile ndị niile ọ na-ewute na ọnọdụ ha adịghị mma. Ekwubie m okwu ngozi ma ndị nọ na east na ndị nọ na west na ndị nọ na north na ndị nọ na south. Asịrị m ka ihe ọma bido mebe ndị niile ọnọdụ ha dị ana ka ebunye ha. Let them receive radiation. Let them receive inspiration. Ndị niile nọ n'ọnọdụ na ha amaghị ihe ha kwesịrị ime, na ha amaghị ebe akara aka ha si, na ha amaghị ihe ha kwesịrị ime ka ha wepụta ihe na ndụ a. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu ngozi n'isi ha. Let them receive vision. Let them receive knowledge. Let them receive breakthrough in whatever they are doing. Okwu ọjọọ ọbụla nwoke ma nwaanyị kwuru n'isi ha, ekwuo m na ọma adịzi ile. Ndị ọbụla bụ nwere negative iyi ụwa, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu wee reverse that negative iyi ụwa. We should let people in this condition recognize and reawaken their inner self. Ka ha wee nwee ike ịma ihe ha kwesịrị ime na ndụ a wee pụta ihe. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe na onye ike niile si n'aka ya bịa. Ise echefuna inwe ajụjụ ọbụla n'ọbụ WhatsApp me 08057837672. Ya gazie n'ọfọ. Daalụ nụ.